Power tap one or to Akubun. Power tap one or to Akubun. Good afternoon, sir. Young boy, Beba. Ebela before laying It's just a high home. Hey, get why I'm doing me wow. I'm all I'm on. I am sick. I'm glad. Yeah, I'm going One walk. Everyone on one walker. Yes. I will understand I'm on one walking now. Come who could have I forgot to do so. Okay. Only what I wish you congratulations. What can't you tell you? Congratulations, na. Thank you, sir. Bye. Ibaliala. Bam sega muli mwa mo fatali mwa. Ihanu mere na. Congrats na. Thank you, sir. Kele chara mdiri to wara yime. Ah? No problem. Kuna hono mo la mwana. Ahu edoli. Good afternoon, sir. Hello, chana. Okay. Tambo ye bianga. Kama ni hawa la imre ba na ba ni ha kwatu. Yes, sir. Ga ni room e we interview. Yes, sir. The way phone na la ge bi lo to ge lara maso. Okay. Tano. Hello, chana. Tano. Yeah, what if phone? Ye came here when ka AI aron garo. Mbao. No, sir. You want your be? I'm more Imo State. Ebe ni Imo. Olu. Ebe na Olu. Amanato. Ebe na Amanato. Umo Ehihe. Ede afọ ole? 22 years. Lanya. Ana me mo 22 years interview. Yela 21. Okay. Kwena ni henda kwa gana. Yes. Them the make interview now. On the ground I'm going make interview. When number get up here. On the ground I'm going make interview. When number get up here. Kwena ni henda kwa anybody from that age because he toro lema in here wula rugo mume. Okay, sir. Dele kero ga. Nna no na shop my dad, so I'm more an manager at the place. So I'm always there. Na gini mere. Nna no na shop my dad, nna manager at the place. So ebe aka na arụ, ebe aka na enweta ihe. Paga na mmaga ha dị ndụ. Yes, sir. Baby shina no yera. Calabar. Ah? Calabar. Na go jangu goof. Mba. Nne go jagba shoke. Mba. Am I any issue? E gara ụlọ akwụkwọ mahadum. Yes, sir. Agụchago m. Gịnị ka ị gụrụ? Sociology. Gịnị wụ sociology? Ya wuru ugba m bịara ịjụ gị gịnị wụ sociology?
netwọk akụgbaba gị ihu ndị mmọnwụ ugbu a m bịara ịjụ gị ihe sociology netwọk elere ihu gị ka ị ya na ihu ndị mmọnwụ verified. Bishop, good afternoon. Bring it up, camera. Okay, sir. Okay, sir. Nadia Biko, 1 second. That's in on a toilet, a big hair request. That's in on the toilet, and you want shit. Bishop. Bishop, sir. Are you seeing me? Name my ban. We can't hear Aqua, Biko. Yeah. I've been like before. Mba, sir. I've been like before. Mba. It's a baby before. Mba, sir. The way for Nala, give me lot of lasso. On your shit. Put a nuance, send their request. On a question, Ghana, you are who shit, I know for sure shit, they forgive now. But pack it up, let go she chastity or Oshishani and Azo. Qua home of being sticky, Bianca, young shit. Yeah. You take arthritis. Sir? It was sickle cell. Mba, sir. Eleheta Kuranaga Hota. Oh, yeah. And when he matraga. Give it to Otele. Bianca, and she said, hey, I told that touch here. Hey, behave yourself, I told that touch there. Hello, but this is not your line. I know UK, sir. In a bed, United Kingdom. get a tragaho. You mean I didn't go. Anything now, I'm just Risha Nikita. Oh, to Arumusi, like, I don't know fat naru. I know United Kingdom, ne. No, United Kingdom. You know, get a with United Kingdom, Otele. Otele, get a tell them you with Dragabia when she came out United. Get a with United Kingdom, Otele. Where they know, because she's more back on Akoko, Mologan, Gahi clinic room. Dragabia come say, Lanya, but we didn't say, breeze at the Mala. Bowli cuckoo, Ikuku, Renobodan, Baba Pademola, but you will get dog. When I hang back now. Yes, sir. Dragabia come say, no, United Kingdom. Ije Kapala be take him up from Naganaho. But I'm naru now. Up from Naganaho. You know. Mekodiota. Mota, lehem. It's up from Naganaho. Yes, now. Let him also get you Mosum for it. Most of me. Oh, Mosun, Mosun. Heke Wapadanga. Lanya, Wakalama, get cushion wine, you get a woman also. Can I keep begging me? Get Patara, get a hammer. In a quarter, we had about get Pataka from say hammer. Obele here can Kegi can Kemo, Kima. Then it will. I'm not keeping a gap with Obere Heck and Kimji Kanku. On get Taga do not, the quite hit Tagaho. Nearly Igbo food. Not that do not hang on me at bread, Sebe no yuke. Aha, Fambo Chenna. it's a no, yeah.
Uchenna Umaku. Ah? Uchenna Umaku. Gino Yebi. Somabi. Elubole wine. Mbasa. Ichumole. I know be wine. I will. Ichumole. Can have a Ichumole, get sell on Ichumole. I will one. You may run 9 months now for the call 7. 8 months. Okay, rule 9. Back am I here. Ah, Eble Mulamu. Etra hoje a chop henye. Only in all 8 he could because all 7. All we I told that touch here all 7 because all we incubator keji morgan. Bamo trag magamo kill back in incubator. Bishop. Agwara m no. Magodendo. Yes, sir. Put and call like a fire here. Put on negi call, put on a call like fire this there. Phone gas off, so phone can win now, so my boy later, my dear. Emege boy, you're premature on here. Premature one. Onyo wala amu 8 months, e aka. E kufta unu je nwe single bone. Kweja di hem na unu je nwe single bone dey stubborn. Premature nwa amu na Nigeria. Kuba incubator. Hem jadwa ge henda dey important maka nwanyo wala ga bia gi nso. Ya mano ye le aso ge. Awe bia ge ya deze ka amono ge normal te shamu mu ndozo. Di nwe jilo nu gi ku akwa 8 months ka amono ge. Give me just go no 8 months keji muoge. Mu na agba gi ni ru the 8 months. O ma sha amuru 9 months leche na comment section ha ma him na-ekwu. Ahu etra na lanya eriri amuge na otu a ish aka spec m de na ka ọ dị. Ọ ga-etogide toruo nnọọ. Ọ ga-adị ka amụjake. Ebere ugwu. Akwa ebe ugwu. Kwe hone ya. Chai. Nwa na ebe ugwu amụrụ. Nwa na ebe ugwu. Amụ jake. Amụ. Ofu amụ. Ndị Awụsa. Ebe na Igbo ka ishi. Ihe Anambra. Heu. Nwa Anambra na ebe ugwu. No. No. Ebe na Anambra. Oba. Ebe na Oba. Asị m ndị mmiri South ka m si. Imele nwoke na nwoke mbụ. Ha mba can't try it. Ọ wụ ya nwa memekwelia nna. Memekwelia. Ha na-abịa nso but a na-achọ ịta gị. Ha chọrọ ịta gị. With ego. Bụpụ asọ. Nsị gị bụpụ asọ ọzọ. Nwa Anambra ndị kpọga ntu na-abịa nso chọrọ ịtapụ ya ike ya asị mba. Ị na-asị ha mba ka ee? Mba. Ị dịkwa n'afọ ole? I'm 27. Iji agba ncha? Mba. Ị tala akwụla mbụ? Ele nga ibidoro tawa akwụla Nigeria ka obodo Igbo? Bishop, just calm down. Calm down. Just. Hey, calm down. Calm down. Kanza ginu na.
Anda kanza gị. Ejuma ajụjụ na kanza gị. Ele obodo ibidoro tawa akwụla. Ọ bụ Nigeria ka obodo Igbo? Nigeria. Side ebe na Nigeria ka ị na-aga ata akwụla. Side and first stack. Egole ka ị na-akwụ. Amerom ya too much ọ bụrụ ihe. Egole ka ị na-akwụ ngwara njụrụ gị egole ka ị na-akwụ. Mba ka mma ka ị mara na ọ bụrụ ihe na-eme ọ bụrụ ihe. Ọga egole ka ị na-akwụ mgbe ahụ ata akwụla. Ihe dịka 5,000. Ịkwụọ 5,000 gị nọ na room ha tama ha. Mba, it depends. How we grade by grade. How we get 25. How we get 50. How we get on depending on key. Okay, ka ị na-ata 5,000 na Nigeria. Then no. Otele nwa na-atụ akwụla 5,000 shọta. N'obodo Igbo iji ata akwụla. Atabe m. Kemgbe ị gara obodo Igbo onye tagha gị. Ma ndị a I can't do anything with them maka the policy ịma ụmụ nwaanyị ebe a ịmara all their age. Ihe determine their age. Ele ka iji anyụ akwana. Ele otu isi anyụ kemgbe ị gara. Mba awe enyi m nwaanyị nwe mana ọ bụrụ akwụna mana onye ofe mmanụ mana chọọ m ghọta. Ọ bụrụ akwụna ọ just enyi mana chọọ m ụnụ ya mana ọ just na ịghọta na. Ele kpa m ji aghọta omena gị so ataghị enyi nwaanyị. Ịbụ gaiman na. M na-awụrụ gị gaiman gịnị m owechi gaiman nwa yiri jiraf. Ọ mụ na gị so ataghị enyi gị nwaanyị. Bịara nga agwagasị nwo gaiman. Mgbe kwara ihu kwa olu ka jiraf bịara nga bịa agwagasị nwo gaiman. Ọ mụ na gị so ataghị onye Yoruba ịtagha that side. Chineke akpọghị ọkụ. Bịara nga agwagasị nwo gaiman. Nwo gaiman ịhụna m n'elu otele enyi gị nwaanyị mbụ. Ajụga nga ụtalị ịhụna m n'elu otele enyi gị nwaanyị mbụ. Mbasa. Bekee bịa agwagasị nwo gaiman. Ehun isi amụ m before ya bịa agwagasị nwo gaiman. Mbasa. Ụmụ nwaanyị ole ka ị tara ala kemgbe ị pụtara ụwa? Maybe can't count but I'll draw too much. Ole ka ị tara ala gị sị ma ọ dịrọ too much. Ole ka ị tara ala? Make estimate can make you. Ole, don't waste my time here. Ole. From Yedika 10 to 15. Otele Rosanna. You know, 27 years or 28 years. At time moment 10 to 15. Okay, Kokotakura Manda Coletta. Yes. That's what I'm saying. I'll borrow every time. Once in the blue moon. Hey, Olabia. Rabia, you can make an explanation. Go Yirigi police station. Go Yirigi police station. Oh, yeah, police station. And we'll go Yirigi Gandhi chain and make interrogation. Branca man and make interview. Get Branca make an explain. I'm uncle. I'm on Kemeper, you can get a pen, give a explanation. A lebo jaguaga. Otane Begugo, Jago normally call more Amon on Ekin. A lebo jemmer. Sir? A scamsa. I'm on a kegele, or a kegging bowler, so Yane Pugu once in a while. A lebo jaguaga. I am self control now. Oga. I'm getting here was an among on more like on a begin get self control. Oga to get here was fish among and give that self control now. Oga Mugo, Elembo, take a ball like Ojano get a yamali. Amugo to make a yamali, she to anti-I. Ojemuta. Kebianga, I'm on self, I'm going to self control.
ọnụ amụ a na-ebe ugwu na-eme anti-eye na-eme anti-eye gbọwụla ibutele gloria mbụ ibutele staff mbụ Basa. iji aṅụ ara Yeah. ara aka ịkpakọwa ara karịa elekere aka ala ejide wewewe Nke I like it is soft. ele ara nke na aka ijide wewe nke aka ịkpakọwa aka nri Okay, both Hanabu. iji were aka gị abụọ bagide ara nwa onye ọdọ kpeghe ya n'ọnụ gị But okay. eji m ajụ gị iji aṅụ ara abụọ atụwa ọsọ kọwa iji agụ obi Oh, just the right one. Okay. ara aka ịkpa ka ị na-ala ike ịṅụ Yeah. nwaanyị ọbụla ị hụrụ gị gụgba ara aka ịkpa But na Ejumaju. Oga, don't come here to provoke me here. Alingo brokongo ara aka ịkpa all the time. Kam hụ eze gị ma hụ eze gị weta kamera nso mepee n'ihe ehi dịga eze etewe ọnụ ka ewi na ngabịa I'm petite Kagwano. Ne. ịbịara ngabịa ịkpara m But I like Nkegi. I like Nkegi. Like I like. bịa alingo okporo ka mụ aka ịbịara ngabịa bịa ịkpara ịbịara ịkpara sị nwere open ihe nọ gị n'eze ọwụ open teeth ka ọ gap teeth Gapped it. Sorry, bro. ịbịara ngabịa ịkpara m Ndo. ịmakwa sọ ọbara adịghị n'ahụ gị bịa ngabịa agwaga m sị nwere open teeth na ka m Ndo, sir. Damn you. Traho tai, but ya would put diabetes in a new okay, mamma, or your motega, this is Bragabia, single put it camua. Ele one age, ya. A one 45 for 20, 50, EJ dinner. Basa. Etala nwunye mmadụ mbụ Ha. eje enyele ụdị mkpu ị na-eti Hey, Bishop. ele ihe kpọga m aha Bishop. ị na nwaanyị nọrọ eje enyele mkpu ị na-eti gị kpọọ Bishop, shall we go to now? We just calm down. Bishop, this question, can answer maybe one-on-one, like water. Exam me a one-on-one. Bro, you need to come. Like, yeah, I need dream name here online, like publicly now, water. Oga. Akweba n'ihe ọbụla mere ebe a na-aba the whole ihu akwụkwọ dum. That is why I see your man. I can't express. Na azị ya one-on-one mụ aka ị na-abịa ime ọnụ. Mụ ọnụ ihe ị na-amụ ọnụrụ nwaanyị nga nwaanyị ọbụla laikere. Abịa afọ egwuregwu. Chọba ibutu gị akụ gị. Mụ ọnụ ihe ị na-amụ ọnụ nwaanyị ọbụla laikere mụ na nge. Nwere ike ime gị accept. More no that in a mon wine. Don't come here against Isaiah private. It Isaiah privately. When I get your work. Man, card hard. Ma, maybe came here because so I can't zagia. Mazagia mara. Okay, after the interview, Mazagia because I
I can't do that. Boy, your genotype. Nwata bịa ọmanụ na Boy, your bụrụ genotype. ihe Boy, your genotype. Kishinga for a mono here. Don't come here to disturb me again. Boy, your genotype, my friend. AA. Blood group. O positive. Number. I'm on my Nigerian number, on my WhatsApp number. Obasa me him mawo number. Oya wala umanya wala like you wanna keep poge. Alright. 090 93 31 9090 090 SMTCEO. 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 Bishop, good afternoon, sir. Ebele bambo. I'm a bad life. My baby in your life before. I'm next talking. Ebele which life. E bagotle bambo chile ka No, bagok. sir. No, sir. The way akwema ni hogo la na bani ha kwodu. Yes, sir. Oya, you to get lazo. Madam, ebe ya bi me record here mge putu gi ya. Onye anwa meko mge putu gi here. Oh, I'm not going. Oya, the way camera na la give you to lazo. Lazo ma hogo fuma. Face in front. Guy ban wardrobe no. Guy ban wardrobe no. Donwa. Ya were phone gi. Aha ga. I found love. Aha Igbo gi Chineke agbago kesma aha ga wo love. These are my parents. Yiri jack ebere gwam sa aha ga wo love. Thank you. Chizra me ekpere onya. Onwe. Dia fole. 35. Iju mo le. 2. E we single mother. Yes, sir. Single retired mother. Hengo agwo gene. Oh. Ọgwụ ndị gbapụtasịga na konkom enwe awa ọgwụ gene gesi ma ọgwụ. I want to go back to my country. Ebe a ka m bịa gị ntabụ ka ị bịara ịghụrụ m ntị. I'm not going to order forever, so pick here. I can't see a chair back. Ọ ya, hapụ ihe ahụ focus ebe a. I'm here. Hapụ that focus on the interview. Where you ebe? I'm where born state. Ebe na boy. On the local government. Ebe na Onitsha local government. Abo mega. Gịnị mere gị na di gị busy? Because una anu bekwe nke nwoke. Nwaanyị nwekwara akọ chere dem yo. Ka nga bịa were bịa agboga m ya. Nwaanyị nwekwara akọ ga-akọ. Ana ọkọ ya ga onye ọbụla ebe chai. You have support your job. The was one I'm not there yeah me but I caught some war eyewitness pedicure go. But I caught pedicure go. But I got back with support guy or jump couldn't he could. I saw come na young puro. I And but yeah, why that one some support guy or chile cabako. No, damn some GDA. But I got back pedicure. Case of pedicure. I don't know. I support them. Came out here Patranadi. I return on lake issue. Mado letra like came back. 2. It's all Mado le. Eboa. How many years of Mpotanadi? 10 years now. Get a canaro. Olo Igbo. Hello, Doro Igbo.
I'm a uniform woman. Road safety. No wonder who get you traffic. The wishing of ma. The wishing of. I don't got traffic. I don't got also. I went back to get traffic. You see who traffic light. Get bianga bianga say na got traffic. Ijangamo. Mbao. Am I real? Very well. Nda trage. Aha. Ikenna. Aha. Ugochukwu. Okay, man, how will I never na bani wa quadrum? Yes. Kebish na right here. Asaba. Imele wine na wine mbo. Never. Ije anya ahụ ma gị na nwoke nọrọ. Mbao. Ọ kere mgbawa ọhụụ mele gị mbụ. Mbao. Ele mgbe ọ tọ na-agụ. Not with my guy. No feeling, but aside that, I'm not hagum. Ije agba azịrịza. Azuriza. Sorry, can you Azuriza Biko? Ije agba zamzam. Yeah, sometimes. Ebere gị ugwu. Ofuma. Ege enye load mkpu ineti. Baby. Something like that. Ege enye load mkpu ineti. In Jesus. Otele Rosanna. Ese? Jesus can not buffer. Ọkwụnụ hụrụ datin m complain the other day. Onye asaba m gara ga buru sim na-eri ọrụ. Ma yoro mgbe ọ gaji nye etiwe Jesus. While ọ masa anyụ be m. Imana iwe very wicked. Imana iwe very wicked verified traffic woman. I ain't apple none be ya. Why you just putting on a chile cabago kujet? If you get it, Jesus. I'm out one more. If you're not bad in this system, Jesus cannot that buffer. I couldn't hold that in now, Bruno. And don't you think that in will call you back? Get all lanky backward. My They were very wicked. Damn you! On you with Jesus. I are going but I got that one son, you with Jesus. Let go see who get up for a German shepherd, and get it and take that. Thank you, sir. A big you get to Jesus. Otele, native Google. Aha, nde na-eso ụzọ Chukwu ma ọ ga-enyo. Genotype gị. Blood group gị. O plus. Enyola goof mbọ. No. Kpọọ nọmba gị. 070 37 53 44 89. Buru n'obi na akpọ gị na phone. Don't go and visit any man. Nwoke dị serious ya bịa hụ gị. Meet nne gị na nna gị. Kwenu ahụ ngwa gị. Yes. And buru n'obi na ihe a ga-aba n'ihu akwụkwọ dum. Kwenu na ihe nna gwa gị. Dear Jesus. Oh, Tonga Sabanga Bakleke Mburu. Just come, just kill because I call them for complete 6 months of Narape one. And you be manu. Because I got yet with him, Jesus. Jesus. Get since that day, I bought that girl, Ash. I'm a man of Jesus or more. But I'm getting great Jesus. Oh, you with him para. Oh, more like one. Rigide mi ọrụ him no wash him no lakwa junction. But I tell you,
agọla m onye ọkada nkwụsị ya na ụlakpọ kwụsị ụlakpọ junction enwere Chineke ga-ekpacha unu niile ọkụ na-amaghị ka esi eti mkpu anyụ kwụsịrị na ụlakpọ junction rubbish